Omenala umu-igbo atụtụ ilu bụ anyị etu ụmụ nwaanyị anyị si eke ekike ọ dị n'akwụkwọ nsọ garuo na Old Testament lere iwu niile nakwa omenala Igbo ị ga-afụ na ụmụ Igbo na-aza na anyị nchaba bụrụ Israel ọ wụ eziokwu o nweghị ihe ewepụrụ n'ime ya anyị bụ ndị Chineke họrọ ahọrọ ndị o tere mmanụ ndị o kpọrọ ndị nke ya anyị bụ ndị nke Chineke ya mere onye ọbụla bụ onye Igbo ịmara onye iwu Igbo ị ga-ama na ewu onye ahọrọ ahọrọ onye tere mmanụ elekwere ihe iji chee ma ndị mmadụ hụ anyị ụmụ nwaanyị hụ ụmụ nwoke ndị Igbo achọghị ịlụ onye Igbo ihe ọsọkwara mee ụmụ nwoke ndị mba hụ ụmụ nwaanyị ndị Igbo agaghị aga oru gaa Igbo gwuo mmiri hụ na ha alụ eleleke ihe ihe ichere mana ọ maka ha chọrọ ihe ndị Igbo na-akpọ ịtapụrụ kọrent ka ha keta oke na ngozi ụmụ Igbo ụmụnne ebe ọbụla ị nọ kwezionu ịbụrụ onye Igbo na-achịrị Chineke aka elu biko nwanne nwoke oke iwela dị Reggae Messiah nwa ndị ụmụndị gba ọmụnwa na-eweta unu ụzọma na-eme ka obiọma na-akpọ ụnụ biko onwe ihe nchere ya ụnụ mana ihe a na-eme na oge eruole mgbe a ga-ewega ya eto ụdị ọzọ nke ndị Igbo na-akpọ edi another level biko unu ga-enye aka ka anyị nweta ga-echi welite ya another level nke ndị Igbo na-akpọ promotion ka anyị nwee ike ịna support promote ka ebuga eto another level na-emeji ka ọ na-adị ka ihe a na-eme biko onye ọ pụtakwara ijikwa kwado nwanne ya eme ka mara unu mana ka anyị si eme ya ama m na unu na-agbalịkwa n'oge mbụbụrụgo mana jichi n'ike na-agbalị udo dịrị unu biko nwanne unu nwoke dị Reggae Messiah ya nwa ndị ụmụndị gba ọmụ na-ekwu ihe ọma mewere unu